Ndewo ndị be anyị abịa Igbo Class World. Biko nne na ana ka unu n'elu onye anya ọ bụ for sale. Ndewo no ngwa klizienie daalụ. Land for sale in the center of Awka. Hear by yourself, see by yourself. N'ezie na anya ka unu fụ ana ahụ. Ana a ga-elie n'etiti Awka kpọọ nwanne gị. This is the entrance to the land, and this is the land. This is the land. About 30 plots of land. You can see buildings around. Behind this land is the new government house of Anambra State. Yeah, this is Nodu Obono, Awka South, Anambra State. Anano makita na Nodu Obono Kodo. N'azụ new government house ilu isi aroma wee lụọ new government house a na-alụ kịta isi aroma wee banye n'azụ ya ka a na-adị anụnwa do 30 plots. Onye nwe ana bụ one barrister, onye nwe ana abụrụ onye zoro ezo. Ọ dị 30 plots. Ihe a na-ele oke 10 million, mana onye ahụ bi okwezi obele ụkwụ ọnụ. Ọ na demand ya ewepụ ego amalụ 10 million each plot. Ọ na-ele, mana ọ bụ na ị ga-agba more than one, onye ahụ ekwezi ọnụ wepụ ego. Ana amalụ mmadụ n'ebe ọ dị. Ana bụ onye gbara anya ọlụba ụlọ. Ị na-anya n'iwedula alụwago ụlọ ebe a niile. So onye gbara ala ọlụba ụlọ, ọ bụrụ ana a na-enyo enyo. Ọ bụ ọkwa ana a na-asị na amara onye nwe. Mana onwe onye chọrọ ụlọ, ọbịa agwa ya na onye nwe ana ejezukie. So anamala mma ebe ọ dụrụ nne. Ndewonu ndị be anyị daalụ na unu anụgo ọnụ anti anyị. Kpọọ nwanne gị nwoke, kpọọ nwanna gị nwoke. Ana bụ ana ihe aga igote, ihe alụnwu na akwụkwọ, ihe alụnwu poultry, ihe alụnwu indọstrị. Ndị n'obodo oyibo na-achọ ihe a ga-alụ, ihe alụnwu skuul, ihe alụnwu hospital. Ọ bụ ana Salmbala gbaa yakata. Ọ bụ ụdị ana ahụ ka ndị n'obodo oyibo ma ndị nọkwaba anyị ji ego achụ ego na like. Ọ bụrụ ana pelu mpe, ọ bụrụ ana dị ilegal, ọ bụrụ ana amara onye nwunye. Ọ bụ ịlụzie ijile anya gị fụ. Eji m n'aka unu afụgokwu ya n'anya, unu ga-alaikwu ya. Ya bụ gbọọ mmadụ niile ịmaala ana ga-efit. Ọ bụ gị, ọ bụ nwanne gị, ọ bụ nwanna gị. Unu afụ gị, ọ bụ ihe dị mma. Ihe dị mma na anya gbara akwụkwọ. Kesee na ya. Ndewo nọ.